Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m cheta na onye gịrị ya na-akara ebubo bụ Mazi-UC abịa n'obu ndị be nna m ochie ebe nso nna m nwa wee bụrụ nwa di ya bịa kwute nna anyị bụ happy once in a week afọ eji wee mara ya aka ezu ike Peter Okoye Mkpụrụ Ejiofor Mkpụrụ so ọ bụ onye Nduana Village Ezioka Aguluzigbo ịbịarute na Aguluzigbo jụọ afa be nwoke ezu ike adịghị mmadụ na-abaza ma ọ bụ happy once in a week ọ bụ nna anyị bụ onye na-eme ife ejije nke ama ama ọ rụtara kapịnta ọnụ ya ọ gwara ikorobịa kwụsie na mmadụ unu na ya anya na ifu na ude na-ede anyị na-adị ha ahụ 98 years ka ọ dị na ime ọnwa abụ 2023 unu afụgonu ya na nọ happy once in a week papa sị na ọ ga-abara gị ịfụ ha na ude gị na-ede na ịgbasiri ike na anụ so ajụjụ nna ajụ gị since nne ji wee ma gị ijegobe nna gị ochie ijego ikwu nne gị ọ bụrụ na imebeghị n'ọfụ kaba arụ mee mana ị na-eje biko chọọ mmanya ike wee ji ya ka e wee ike ịgọzi gị wee gụọrọ gị ọfụ ndụ ka ndị ichie ka ndị egede ka aja ana nna gị ochie gwara gị osiarị n'ife ị na-eme ịgwa gị eziokwu mgbe ọbụla ị mere n'ọfụ ị ga-afụ na ụzọ ndụ gị ga-emepe ọ bụ okwu ekwuchi aṅụ iyi onye lụ ụka ọfụ n'anya anyị anaghị ekwu okwu ka anyị bịa kwuo ife anyị na-ekwu bụ anyị na-ekwu anyị na-eme ya ụlụ fụrụ taa na Mazi-UC nọ be nna ya ochie nke ọ nara ngọzi na amara nke ọ ga-eji wee gaa n'iru wee taa atọ n'elu ụwa papa sị m na-agaziere gị ụmụnne m tụsara m ozi a ikwu na ibe anyị ka ọ dị ka ọfịa amaghị enwe ndewo